Igbo, ekene m unu. Ofu nwaanyị sị ka njụ ajụjụ a ka amala ife ndị mmadụ ga-agwa ya. O wee sị na ya na di ebi n'udo, na-alụ ọfụ onwe ha, ịghọtago? Di ya wee na-ego many properties n'afịa, wee gosie, ewee mesie fana abụọ wee see okwu, ya wee kpokọrọ properties ndị niile dị n'afịa wee gaa iru, ịghọta? Na ife a na-anụzikwa bụ na di ya si na ya zuru oshi, na ọ bụrụ na o kpochietere those properties, na ya ga-atụ ya n'alụ nsị. Ya wee chọọ ka amala ife ndị mmadụ lụ na properties niile ya kpolu bụ ndị dị n'afịa, o na e nwere ndị dị n'afa die, ma ọ na ọ bụrụ ife bụ nke ya ka ọ bụ. Ọ sị m na ife enyela mmadụ ife ego n'afa mmadụ, ọ na ọ bụrụ nke onye afọ ka ọ bụ, ọ nke die ka ọ bụ. Ya chọrọ ịma ma ya zuru oshi ya kpolu ife dị n'afịa. Hey, marriage. Gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu this lady aka iji ma ife ọ ga-eme, ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.